Igbo bụ Igbo, ekene m unu. O nwere ihe dị ezigbote mkpa m chọrọ ikwu n'ọta ntị ọ dịkwa. Igbo onye nne, Igbo onye nna, nwa gị nnọọ gụwa nnọọ akwụkwọ gụchaa sekọndịrị skuul dee nke ahụ a na-akpọ bụ WAEC. Kedu ihe ọzọ, kedu ebe ọzọ na kedu ihe ọzọ o kwesịrị? Achọrọ m ikwute ụzọ ihe atọ ịbụ onye nne maọbụ onye nna kwesịrị ịgba mbọ fụ na nwa gị lebara anya n'ime ya. Na mbụ, ịga mahadum. Ọ bụrụ na ego dị na nwa gị bụkwa na onye nwere ụbụrụ, onye nwere ike ịgụ akwụkwọ, ịga mahadum ihe izizi maọbụ ihe mbụ enwere ike ime. A sị na emekwa ụzọ ihe atọ. Nke mbụ, nwa gị nwere ike si na ya chọrọ ịga mahadum, ọ ga-agụ akwụkwọ dịka ụmụaka ibe. Ọzọ dịkwa mkpa ofuma bụ ka o jee mụọ ahịa, ka o jee gbaa bọyị mụọ ahịa. Ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, ịmụ ahịa dị ezigbote mkpa. Na mbụ a na-asị na ịmụ ahịa bụ ihe ụmụ nwoke. Ugbu a nwa na-agba gị, ebilivuru m na ụmụ nwaanyị nwere ike kwa jee mụọ ahịa. So ịmụ ahịa bụ dịka ihe a na-akpọ ịgba bọyị. Otu afọ, afọ abụọ, afọ atọ, afọ anọ na ise, mana ọ na-awụkama from afọ 4 to afọ 6. Ịzụ ahịa ahụ, ịgba bọyị dị ezigbote nnọọ mkpa. Ihe ọzọ nwa gị nwere ike ime bụ ka o jee mụọ aka ọrụ. Gịnị ka m kwuru? Ka o jee mụọ aka ọrụ. Ntị ọ dịkwa na ịmụ aka ọrụ dịsi iche. O nwere ọtụtụ aka ọrụ nwere ike ime mmadụ ọ bụrụ mmadụ, nwere ike ime nwoke, nwere ike ime nwaanyị. Ọ kwụrụ n'okwu ya, nye famili ya nri, baa uru na the society in the future. Ifuru ụzọ ihe atọ a, ịmụọ nwa gị gụchaa sekọndịrị skuul, gbaa mbọ make sure na nwa gị nọ n'ụzọ ihe atọ a. Ịda na ọ gawara mahadum jego akwụkwọ, ma ọ bụ na ọ gawara ịzụ ahịa, ma ọ bụ gịnị na ọ gara ịmụ aka ọrụ. Ụzọ ihe atọ dị ezigbote mkpa. Ị kwesịrị ịgba mbọ dịka onye nne ma ọ bụ onye nna iji fụ na nwa gị nọ n'ụzọ ziri ezi. Ọtụtụ mgbe anya afụ na ụmụazị pụtara sekọndịrị skuul, o nweghị ihe ebe ha chedoro iru. Ihe ha na-achọ bụ ego. Ego gịnị ka ha na-achọ? Ịmakwa na akwụkwọ nsọ kwuru na o igosi Chineke ihe ị na-eme, o wee gozie gị. Ya kpatara mmadụ kwesịrị ịgba mbọ họrọ nke ọ chọrọ ime. Emechaa, a ma akọwa ụzọ ihe atọ n'ebe doro anya. Ụzọ ihe atọ m kwuru, a ma akọwasịa ha n'ebe doro anya na vidio m ndị nke ọzọ na-abịanị. Mana o mere ihe dịkachasị mkpa m chọrọ ka ime. Ifuru ozi a, achọrọ m ka ị tụsaa ya. O mere onye ọ ga-abara uru. O mere onye nne ma ọ bụ onye nna ma nwatakịrị chọrọ ide WAEC, ọ ga-abara uru.